Episode 14. Ọ ga-adịrị gị mma. Afa m bụ Chidebere. Amara Chukwu ga-adịgide na ndụ gị ruo mgbe ebighị ebi. The grace of God shall be in your life forever. Afa m bụ Chidebere. In this lesson, we are going to learn a simple conversation. Taa ihe anyị ga-amụ bụ nkata dị mfe. Ihe anyị ga-amụ taa bụ ụka ndị nne, Mother's Day. Enyi m, kedu ka ị mere? My friend, how are you? Adị m mma. I am fine. Ebe ka ị na-aga? Where are you going? Ana m aga ụlọ akwụkwọ. I am going to school. Ị ma na echi bụ ụka ndị nne? Do you know that tomorrow is Mother's Day? Obi dị m ụtọ. I am happy. Na ụtụtụ mụ na ezinụlọ m ga-eje ụka. In the morning, me and my family will go to church. Aga m ekpere nne m ekpere. I will pray for my mom. Ezinụlọ m ga-enwe obere mmemme. My family will have a little party. Nwanne mama m ga-abịa. My mom's sister will come. Ọ ga-adịrị gị mma, enyi m. It shall be well with you, my friend. Daalụ rinne. Thank you so much. Anyị ga-ahụ echi na ụlọ akwụkwọ. We will see tomorrow in school. Imeela ka ọ dị. Jisike na-asụ Igbo. Like, share and subscribe. Bye. Maka na abụ m onye Igbo. Ihe mme Igbo.